Dimu na-ebe akwa nwaanyị nke a dosara mma. Ofu nwa agbọghọ bịasịrị na ya nụrụ di na ya amụtagoli ụmụ na-abụ. Na nwoke ya na-anụ na ihe ọbụla imelụ ọ na-enyo gị. Ịza fon ọ na-enyo gị. Ichisi ọchị ike ọ na-enyo gị. Na ọ na-akwa akwa nwaanyị too much. Ịghọtago? Mgbe ụfọdụ ya pụba ọ na-esie. Phone ring ya o welu chekie ịmagolu na nne enyoghịlie. Olu one day ọfụnya na one guy na this very guy na-ele ọka n'isi be ha. Ya pụta igolo ọka ya na ya na-aba n'akali ụka. Olu one day ọ na-abata ọlụ wee fịa ka ya na the guy kwụ n'akali ụka. Na that day na ọ bagidele mba chifo. Si ya na ya chọrọzi ịfụnya na that guy again. So kwana ya. Ya gwesi ya n'ihe a na-ejele ebe afọ bụ ya chọọ ite ọka. O si ọchọ ite ọka ya gbadaba na nke mgbada ka o je gote ọka. Ya egozine that guy ọka. O wee luo one day. Ọka wee na-agụ ya. Ya wee pụta na di ya nọrọ n'ụlọ. Ndị ya mụrụ na ọ ga-anata n'oge ụbọchị afọ. Ya wee nọlụ wee sị the guy ya tiili ọka. Ozugbo the guy tisili ọka kechie ọka nyiefe aka na-asị okay bye bye na smile na nnekwe die. Si this man wee bata wee paaki ya moto wee mali ụla wee baa n'ụlọ wee sị ngwanya paaki ya ihe ka ọ naba be nne ya. Na okwere dịka ahụ ya biko like okwere ya mụrụ ma onwebulu ihe ọ na plan ịghọta na because na ihe a adịrọ enough. Ya ajụ this man ọkụbịa ihe ndị mmadụ wee gbata wee sị nwaanyị na ọ sị gị nabagodu ka iwo dị ya n'afọ daa. Ya wee nabatụma ya ga-anaba be nne ya. Ya anaba be nna nke nwoke. Akwa ịghọtago ya wee lụọ kọsịalụ mami ya na ụmụnne ya. Ụmụnne ya na-atị ya sị ya hapụ ya na ọ na-ewe iwe ọkụ. Ya wee nọlụ be mama die. Fana na-enete ya na ụmụaka na-aba anya. Ya nọlụ ebe afọ. After 1 month die nata fia baa na ekwuru okwu ọbasịa mbakwolu baa n'ime ụlọ. Si ya na ya gwara ya naba be nne ya na ya gwara ya anya nata be nna nke nyanwa. Mami ya wee sị ya na ọ bụrụ sọsọ nyanwa na anụ nwaanyị. Na this guy egheri ọnụ for 2 days ọ nọ si ya na shishi tọla afọ nyere ha. Ya gbakwa nkịtị nọla ebe afọ. Na nnata ya ọzọ bụ after 3 months ọ natakwa still na ogheri ọnụ na ya ga-akpụ ya n'elu kpụ ya na send ya test kasịkwa. So kwana ya. Ọ sị m nne ka ọ nọlụ olu 6 months this man abịarọ. Ya gbara ife a ga-eme ndị mmadụ gwesị anya wepụ okwu na welfare ka amala ma ga-enyelefe aka. Ya wee jebe wee lụọ wee kọsịalụ fa ha wee zie ozi wee si die bịa. Una mana di ya abịarọ. Mami akpụ ya n'elu kpụ ya na kpụ ya n'etiti na abụ di ya abịarọ. Ya wee natakwa wee nọlụ n'ụlọ nọ. Mami ya wee sị ya na o nwere ike ọ bụ na iwe adagie. Ya chighebe ịmago ndị mmadụ na-asị ya chighebe ọ bụ na oluo na di enwere ike ọ bụ na ọ gbagharụ gị kama na ịmago na ụmụ nwoke nwee igo too much ọ nwere ọnụ ọ ga-eji wee kwu na ọ bụgodu na afụfụ na ọta gị enyere nne. Ya wee kwelụ wee paakịkwa ngwongwo edulu ụmụaka na wee chighekwe siti wee luo. Ya bata bụ na di ya nọrọ. Ya wee welu ka ebe fa na-edobe ka ikpọgọ n'ụzọ ba azọchabụ na ọzọchasị ụlọ sie nri nye ụmụaka na-eli. Na di ya batara n'oge that day. Na ọ nọgidela ọ na-akụ 11:30 to 12 before this guy wee bata. O wee bata wee fịa wee baa na-aba. Na mgbe o ji bata n'iwe ewobego nyanwa because na ya na-echezi ihe ọzọ ka o si anọgide ọ na-akụ 12 ịghọtago ọ batara. So ọ na-aba si because of iwe na-ewu ya nyanwa kwukwuola ọtọ babakwuo mba nke wee sị ya so na ịhapụ mụ na ihe anụnwa ka i wee nwee ike na-esogheli ụmụ nwaanyị if not kedu ebe isi abata kịta ịmagonu si ọdụka amụela ụlọ ọkụ ihe a na-afịọ. So onyogide si ya ụmalụ ka o si paaki akpị ya paaki anya baaki n'ụtụtụ echi n'anya na ụmụaka na-echigha azụ. Ya echekwa na egwuregwu olu echie niile nwoke etụpụkwala ya ihe n'ilo. Ya wee kpọzala ụmụaka wee naba be nne ya. Na ya na-azị be nna nke nwoke afọ. Ya lụọ be nne ya wee kọbalụ ndị be nne ya na-eti si na fa mara wee sị ya na nsogbu adịrọ na they can take care of you and the children n'ịgbanigo gị nọziala ebe a. Ya wee nọlụ n'ihe anụ wee mesịrị 2 weeks. Mami ya na papi ya na ụmụnne ya wee bịa na-ayụ ya sị anya biko ya nachighete ekwe na be nne ya ya na be nna nke nwoke ka ọ nọlụ ka fa na-take care of her. Ịghọtago na afọ maka nwanne ha nwoke si eme na ọ na-ewe iwe ọkụ nke nwa na-ekpe na-ayọ. Ọ sị m nne ike kwụrụ ụtọ gwa ya. Mana ndị be nne ya si ya
na bọọlụ dị n'ụkwụ ya, na ọ bụ na o decide to stay with them that they will take care of her. In fact, na asịcha ha kwuo na afa achọzide. Afọ ịghọtago, asị m nne na ihe na-ewute bụ na mgbe ya nọ be die, ya be die with ụmụnne die, na ha na-atasịlị ya with obu ha niile, na mama die abụka ezigbo mmadụ. Even na etu ya si efil na ya ga-adụ more happy na be die than be nne ya. Afọ ịghọtago, mana ịgbagolu na ọ bụrụzini dike ya na-anụ. Ọnya jee ebe afụ nọlụ, nya jos nọlụ nnọfa na-eteki care of ha, na o nwee ka ọ dụ. Ndị mmadụ wee sị ya nọọ maka na ọ nọ be papa die ka die ejirechọ ịma and o jirechọ ka fa dozie relax zia nọ na-eme ihe sọli. After all, na ịka nọ be nne ya, na ọ bụ na ị nọlụ be nna gị nwa, na ọ bụ na ọ chọọ this marriage na ọ ga-echighete azụ for you. Afọ ịghọtago, mana ọ bụ na ị nọlụ be nne ya, na ọ ga-agba gị nkịtị maka na isi mkpi ka dọkwa na akpa mkpi. Ama m na aghọtala ihe nna akọ kịta. So ọkwanye a osi ike wee kwụlụ ọtọ wee gwa na mara ife a ga-eme, ya gwesị ka amalife ndị mmadụ lo. Nwanne m, kedu filo? Kedu ihe ọ dogo ka this girl mee na? Ọnya na-chighebe ebe nna die ka o jee nọlụ ebe fa na-atalịa ka fa nụbazi anya ya maka na etu o si wee gbatakwụlụ kịta. Ka onye nọlụ be nne ya, ọ bụrụ na die chọrọ ya ka ọ chọta ya be nne, ọ bụrụ na fa ka na-anụ ka fa nụbakwa, na ọ bụ na ọ da anụzi ka o kwuo ho ha ka anya malụ nke a na-eme eme. Ọkwa ịghọtago. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwaanyị a aka iji ma ife ọ ga-eme. Ma nyekwazi alụmaka tụso ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị, daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ.